nwaanyị abụọ ndewonu ụmụ nwaanyị 4G anyị ka nọkwa na ụmụ nwaanyị abụọ dị iche nne ịma na ụmụ nwaanyị ndị ụfọ gasị okoro ha na-ahụ a na-ekwe ha meji ụlọ ha okoro ha na-ahụ a na-ekwe ha lekwa di ha ele otu gị nwachi na-emekwe ị na-ahụ gị na-elekwa di na-elekwa ezinụlọ ka otu isi eme ya m ga-agwa gị eziokwu abịa n'ilekọta ezinụlọ nwaanyị ọbụla nne na nna zụrụ ọfụma na-eji aka ya hazie otu ọ ga-esi dịrị ya na mma ọ bụrụ na ị ma na ndị be gị na ụmụ gị ga-etete n'oge kwado ụmụ gị akwụkwọ unu niile alaba n'oge maka ntete n'oge ọ bụrụ na ịmago nọ isi nri na-eme gị ụmụ gị aga akwụkwọ late ịmụta isi nri n'abalị ma ọ kwado ihe niile a ga-eji esi ya ọ ga-abụ ụtụtụ awa ha ya n'ite ya eghe abịa n'ilekọta di ilekọta di bụ oke na ọrụ dịrị nwaanyị ọbụla hụrụ di ya n'anya ị ga-akpọ di gị mkpa maka na onye kwe chi ya ekwe ọwụhụ nke akwa di gị ga-adị deti akwa ụmụ gị adịrị agaghị edozi ime ụlọ edozi mba ebe nne dịka ebe ndị ahụ ị ga-ewepụtara onwe gị oge ọ bụrụ na ile anya hụ na ụmụaka mụrụ anya na ị naghị emenwu ihe ndị ahụ ị chere dịka nwaanyị onye ọbụla alabacha ịkwazicha ihe dozicha ihe ga-elaba o nweghị ihe dịka na ike adịghị gị ji ike gị mee gịnị ike ga-adịrịrị gị ọ bụgodị na ị na-agba mbọ itete n'oge idozi inye ụmụ gị nri kwadote ha inye daadị nke ya irie nke gị onwe gị onye ọbụla agawacha akwụkwọ daadị gawa ọrụ gị nwee mezikọtata ezinụlọ gị ọ bụrụ ịzụ ụlọ bụrụ idozi ihe bụrụ ibupụ ya imecha ya ịsa ahụ gị gawa n'ụlọ ahịa gị ma ọ gawa nke gị nwa na-eme ọ dị mma mana ile ụmụ nwaanyị agba ọhụrụ n'oge ugbu a kedu otu isi ahụ ha ịma ndị fọ gasị gị enweghị efe ọrụ bank na-eme ha enweghị efe ileta ụlọ ka otu isi ahụ ụmụ nwaanyị agba ahụ from n'ụbọchị taa na anyị nọ ruo afọ n'ise na-abịa n'ihu ka otu na-enye gị emenu nke bụ eziokwu bụ ọtụtụ ụmụaka amaghịzi nne ha ka ọfọ nna ha ọ bụrụ maka gị na a na-ahapụrụ ọrụ dịịrị ezinụlọ n'aka ndị a na-akpọ maid na house help afọ ise na-abịa abịa nwaanyị ọbụla na-akwụdosighị ụkwụ ya ike n'ụlọ ya nwere ike itete n'ụtụtụ hụ na ihe nwa ya na-eme abụghọzi ihe ọ kụziri ya n'ihi na o mego misteki were ọrụ ya tinye n'ihu kama ọ ga-ewere ezinụlọ ya tinye n'ihu ọrụ ekwesịghị ịbịa tupu ezinụlọ ndị mmadụ na-etinye ọrụ n'ihu kịta maka na onye ọbụla na-achọ ego unu echefukwala na ego dị anyị niile wee bịa anyị ego ga-anọkwa anyị niile wee laa nwaanyị ọbụla kpọrọ onwe ya nwaanyị 4G dịka Chinwe na-ekwu kwesịrị ịma na ilekọta ezinụlọ dị mkpa karịa ọrụ oyibo ọbụla nwaanyị ọbụla na-arụ kwesịrị ịma na ọzụzụ nwa bụ ihe izizi nne na nna kwesịrị ị na-eme tupu ekwuwe okwu ego mgbe gboo ndị nne anyị ha na-azụ oriakụ ha anaghị azụ ọkpata akụ a na-azụchara anyị niile ịghọtago azụchara anyị niile gachara akwụkwọ zụkwa anyị ọfụma kịta ụmụ nwaanyị na-azazi ibu na obute akụ ha pụọla n'ọkpata ya ha na-ebutezi ebute ụfọdụ ụmụ nwoke bịakwuo bụrụ ndị bụ na ha hụ na nwunye ha na-agba mbọ ha chịrịzi aka chịkọọ mba ọ dị mma anyị na-ekwu ya na-asị ụmụ nwaanyị 4G ka ị na-agba mbọ na-akpata ego iji nyere ezinụlọ gị aka anyị na-ekwukwa ka ị chetakwa na ezinụlọ bụ ihe na-eme ka ụwa niile na-adị mma ịma na ụmụ nwaanyị da ile anya a ga-ebili n'ụtụtụ otu isi bụ hụ another
another attitude with ụmụ ha maka character dị ha ga dị iche from nke ha maka nwa abụji agwa aida made akpọta m ọgwụ ụmụaka ndị ọzọ ya na ya na-emekọ n'ụlọ akwụkwọ nke na-ewute m ị ga-ahụ ụmụazị ndị ifọ ahụ mma ha kpọ mma ha anti kpọzie onye na-eke ha maọmị maka onye ha na-ahụ anụ ya bụ ihe jọrọ njọ ụmụ nwaanyị ọgbara ọhụrụ ụmụ nwaanyị Chukwu tere mmanụ lezienụ m ihe nke ọdịmma na nwata ga-ahụ mama ya kpọọ ya ntị ma ọ kpọọ ya sista ya ihe jọrọ onye shọt o shigburu nkakwụ a na-ekwu na ya chọrọ ka ihe dị mma ọ ga-ebido na anyị nwa bụ ụmụ nwaanyị eziokwu maka na ụmụ nwaanyị bụ aka ji ezinụlọ hapụ na di na-anọ dadi na-eweta ego dadi na-eme nta mana nwaanyị ọbụla hapụrụ ezinụlọ ya ihe emebie ịma na ọzụzụ ụlọ ụmụazị ihe nne na-eme n'obodo a na-eti yutu na-eme nke a na-eme ọ n'ụlọ ka o si bido ọ nwaanyị anọghị ọzụkwanụ nwa maka ọ nwaanyị na-azụkwa nwa mana ihe nwaanyị ga-eme ọ ga-asị ị ga-egenye m kwụ dadi nlo m gwa ya ụdị elekwana ebe ahụ nne onye m ji agwa gị na show ma godly women asị nne gara Dubai nne gara Turkey nne onweghị ga Dubai awụdo onye ọjọọ mezie ụlọ gị tupu ị na-aga bifo gị na-aga mezie ụlọ gị chi ga ha na imeji ihe niile onye m na-agwa ụmụ nwaanyị ka na-etolite ka na-azụ nwa ọhụrụ ha nwee efelegodo nwa ha chọọ ihe ha ga na-eme nọ na gburugburu onweghị eme ike ịhapụ ụmụazị ofu ọnwa gama ala ndị ọzọ ịlụtazie gị na nwa ebugo agwa ndị ọzọ tiga n'akwa eme onye m gwagasị ya ọ dị mma enweta nwata zụrụ ochi ka agbagbo ya ochi ga-akwata nne maka eme otu ga-esi agwa m na ịnọdị n'ụlọ zụọ nwa gị nwa na-eme ịmana nke na ụmụazị na-aga ụlọ akwụkwọ kedu ihe ịhụ gbasara nke a na-akpọ bọdịn ị ga-ahụ ụmụazị ndị ha nọ na bọdịn skuul eme onye na-abịa eleta ha ịhụtagwe nke a mbụ chi nwanne m a ga-aka ole ghara ole ọkwanụ otu a m nọ kịta anụ m azụ ahịa ụmụaka na-agbahasị ụlọ akwụkwọ ha dị iche iche lọtacha ha pụta ị na-ahụ ka ha si ekwu ụka ụfọdụ n'ime ha na-ekwu okwu dịka ndị okenye ọ bụrụ ị na-anyefu nọọ ihe ha letere na ekwentị maọbụ ihe ha hụrụ na ihe onyonyo a na-akpọ TV ka ha na-eṅomi ha anaghị eṅomi nne na nna ha because na ha ahụhụ nne na nna ha mana o nwere ụmụaka ga-abatakwa n'ụlọ ahịa m ha jụọ oyi kparị ha kwuo okwu ị mara na o nwere onye na-asị ha taa eshi ọnụ a na-azụ ha azụ ihe ndị a bụ ihe ụmụ nwaanyị ga-elebara anya ihe a na-akpọ ekwentị handset o butego ọgbaghara ebe ụmụaka nọ nne ndị nne na nna anaghị elebaziri ụmụ ha anya o kwesịrị ịbụ na ndị nne na nna ha ga na-abata n'ime ụlọ ha mgbe ha na-atụ ha anya ka ha nwee ike na-ahụ ihe ụmụ ha na-eme ihe ọzọ dị ka ibe ya bụ ọ bụrụ na ị kpọla nwa gị n'ụlọ akwụkwọ nke a na-akpọ bọdịn gbaa mbọ ọ bụ oke na ọrụ dịrị gị dịka nne na nna ị na-ahụ na ị ga na-aga na-eleta nwata ahụ maka na ụlọ akwụkwọ bụ ebe ụmụaka dị iche iche si mpaghara dị iche iche na-abịa ebe ahụ nwata nwere ike ịbanye n'otu nke na-ekuzi ọrịa ọ dịrị gị dịka nne dịka nna ị na-agaru na-ahaziri nwa gị na-atụziri ya aka ka ọ wee dịrị ya na mma ihe o kwesịrị dị na-eme ndewo ịma na nne ụmụ nwaanyị 4G ama m ụmụ nwaanyị 4G but eme ofu okwu m chọrọ igwu unu ebe ha na-echi Friday night nwa ọbụla inwe nwa nọ university gbalịa ka ị gaa onye nwa na university na-eme maka eme mgbe m gara na university Friday night ịma na eme ụgbọ bịa nọ na nkọnkọ ụmụ nwaanyị na-awa ịgaju m na-ajụ ka ebe ụgbọ na-aga asa na-ebuga ha ebe ọ na-akpọtụ ntị ka ebe ọ na-akpọtụ ọsọ ebe a na-eme mmemme dị iche iche ụmụ nwoke akwụkwọ ụgwọ n'isi ha nwaanyị nọ n'ụlọ so nwa ya nọ n'ụlọ akwụkwọ ọma na nwa esigo ebe a gawa ije ọzọ ọ dị egwu ị ga-agbalị idome nwa gị n'ụlọ akwụkwọ gbalịa na-efolo nwa na-ele ihe ọ na-eme ọ dị very important ka ya nwanne m nwaanyị na-ekwu dị important o wee megịpụta gị sị ewu ụmụ nwaanyị agbụgbọ iwu today's woman nwata nọrọ n'aka gị mebie
ị na-abụzi today iwe ọgọnụ nke ochie iwu nke ochie iwu nke ochie even nke ochie a ga-ekwe ka ihe ya mebie ihe nwe mebie ịmata na iwu nwaanyị agba ọhụụ ị ga-enwe efe lee nwa gị anya maka ihe a na-aṅụ aṅụ ma nke a na-esi esi o mebisigo onye niile nke ụmụ nwaanyị kịta ihe butere ihe a niile bụ oke ọchịchọ ndị nne na nna anaghị ekwezi agwa ụmụ ha nke bụ eziokwu nwata sị gị achọrọ m pizza na Mọnde ị ga-azụ ego ya achọrọ m chicken na Fraịde ị ga-azụ ego ya achọrọ m tolotolo na Tọzde ị ga-azụ ego ya dịka nne Agbaọfụ nwaanyị 4G dịka nwanne m nwaanyị godly ma Chineke ị kwesịrị iwepụta onwe gị na-akọwara ụmụaka na ihe adịghị otu a ha si chee ya eziokwu gị bụ o nweghị ihe ọbụla nwata kụrụ kpom ịzụ ọrịa nwata si muvi kpam gị zụọ enweghị taịm ịgwa nwata na a na-akwa na ihe niile bụ ugwu na nkwanye na nkwanye ọ ya na-eme ụmụaka abaa n'ụlọ mahadum oke ọchịchọ na oke akpịrị bụ ihe na-emezi ha ha na-eso ndị nna ha iwe ezigbote nwaanyị 4G napụ maka nwaanyị a wee ezigbote nwaanyị 4G godly maka onye nwa Chineke ga na-enwe ụjọ ọ na-azụ ụmụ ọ na-echeta Chineke nna biko ma m na-amụtago ofu ma ọwa abụọ ụmụ nwaanyị abụọ unu ga-adị mana anyị ga-aga obere ezumike anyị lobata ka nwanne m nwaanyị nye obu bịa n'ụbọchị taa ka nkụ anyị atọbidoro atọ anyị na-abịa